Mgbede ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị nka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo nara obodo. Asị na kakaka ya ma jijiji ya ma anyị. Onye fụrụ nwa anyị lụta nwa ya nwụrụ anwụ ọzọ ya anwụ. Asị na anyị ga-ejere obodo nara obodo. Onye sị na mpama akwa ya amacha mpama ya bara nke ya. Ụbọchị ihe agụ ga na-aga okporo ụzọ ụkwụ ya afọ ya ama. Asị m na onye si na ya ejiri obodo nara obodo maọbụ onye gwọrọ anyị ọgwụ nyasa nọ n'ọsacha nọ ya nwụrụ ise. Aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu Oraifite Nwadama. Anyị na-akpụ alụ. Anyị na-akpụ alụ. Anyị na-agba afa miri emi chọpụta ihe nzuzo niile, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche n'Ugochi Tubelu Ọdịnala Temple. Ihe m bịara ka m bịa kụzie n'ụbọchị tata bụ ụmụ akụrụngwa mmadụ kwesịrị iji were na-agọdoro chi ya. Ihe niile a bụ part of ọdịnala sacramentals. Enwekwara ndị ọzọ mana ọ ndị ahụ praịmarị. Ndị mbụ na mbụ ị kwesịrị ibido yuzube dịka onye ọdịnala. Ndị Igbo na-atụ n'uche na ọ na-abụ ejide ọjị n'aka kwa ụkwara ndị mmụọ ege ntị. Ọ ihe ka a na-akpọ ọjị n'ala Igbo. Ịfụrụ ya? Ọ ya ka a na-akpọ ọjị. Ọ nke a bụ ọjị, ezigbo ọjị ndị Igbo ji ekpe ekpere. Ọ bụkwa ọjị gworo nene ya. Ọ nke a bụ ọjị Igbo. Nke ịbụa, ịfụrụ nke a nji n'aka ya ka a na-akpọ alligator pepper, ose ọjị. Onye ka a sị na ose ọjị adịghị eji ifele. Ejide ose ọjị a na-eji ya ajụchapụ ụchụ n'ahụ mmadụ. Ọ bụrụ na ọmụ maịnọ ụchụ ihe eji ajụchapụ ya. Wete nke a ị na-edere mmiri nsọ ma n'eziokwu. Mmiri nsọ ndị ụka ị na-edere ya. Nke a ka a na-akpọ nzu. Ogbe nzu ka nzu nwoke. Nke a ka a na-akpọ edo. Echa mma akọwachi ha niile pụtara. Nke a bụ nzu apadara izugie suo ya esuo o wee dị n'ụdị pawuda. A sịrị m na aka ọwụna na-amalụ nzu amanata unyi. Nzu bụ ihe ọma. Nzu bụ ihe eji agọzi ihe n'ala Igbo. Nche ịgọzi nwatakịrị ma ọ gọzie mmadụ ewere nzu tee ya n'egerege ihu, tee ya n'ọba ụkwụ ya, ya na ọba aka ya. Nzu a sị na aka mmadụ nzu amanata unyi. Aka ọbụla metụrụ ihe ọma dị na nzu ama ihe ọjọọ abụọ maka ya. Nke a bụ edo anyị ji ekwubi okwu wee kwuo na ọ ya edoro anyị. Edo ya doro anyị eji ekwubi okwu. Nke a ka ị na-ele anya. Nke a bụ nkwụ ọkụ. Nkwụ ọkụ nke bụ original nkwụ ọkụ ọnya dị ha. Nke anyị marụgo n'ihe ọwa ihe ka a na-akpọ shot eji agbara nkwụ ọkụ. Enwekwara other sizes and the different shape. So dịka onye Igbo, ọ bụrụ na ị chọrọ ikpe ekpere, ọ bụrụ na ị nwezuru akụrụngwa ndị a, ihe izi ga-apụta n'ụtụtụ ime bụ ịbịa ịtụọ nzu. Mma egosi ụnụ ndị Igbo dịka etu esi atụ nzu n'ala Igbo. Edo ka anyị yuzuo ndị nzu a, ndị ngwerigoro egweri. Mpụta n'ụtụtụ dịka mma atụ nzu ka m si atụ nzu. Ana m atụ ịsa maka na m wara akpa aja. Gị bụ onye awabara akpa aja n'ọdịnala Igbo a na-akpọ ya ofeke. Ife ị ga-atụ bụ anọ maọbụ ise. Anọ bụ ahịara anọ ụbọchị na anọ. Ndị na-atụ ise na-atụ ise, a na-akpọ ya nzu okoro. Ọ ya mbịa asị m tata etu tata bụ afọ, asị na ana m atụ nzu n'afọ. Ifuru ka m si wee tụ ya bido n'ebe a wee gaa ya atụchiga ya azụ n'ihu maka na ihe ọma ga na-emere anyị na-aga n'ihu. Ana m atụ nzu na nkwọ. Ifuru ka aka m si aga. Na mma atụ nzu na eke. Ifuru ka aka m si ga
na mma atụ nzu n'orie, na mma atụ nzu n'afọ, na mma atụ nzu atụrụ m nzu n'afọ, tụọ na nkwọ, tụọ na eke, tụọ n'orie, tụọ n'ụzọ, tụọ na ndị ichie ya na ndị bidoro ya n'ifo ka m si bido na-atụ ya ebe aka m kwụsị ka ọ ya akwụsị. Ifere ihe m tụrụ taa wee saa. Ọ bụrụ na onye na-efe arụsị a na-akpọ aka ji ọfọ, ọ tụọ 8 tinyekwu ofu maka ihe arụsị ahụ ọ na-efe na ọ bụ isi mmụọ na chief priest. Mana ihe ntụrụ 7 maka na awa m akpa aja bụrụ dibịa. Ịghọtara ya? Ọ bụkwa na ịwara akpa aja ịtụ na 7 eweruzie m nzu n'aka were na-agọdọ sị ihe ọma ga-emere m taa. Efere ka m si awụsị na ihe ọma ga-emere m taa. M ga-apụta ihe, m ga-ejere obodo na obodo, onye chụwa m ya daa. Mgbuo n'ihu m egbute mma, mgbuo n'azụ m egbute mma, mgbuo n'aka ndị m egbute mma, mgbuo n'aka m egbute mma. Ihe a na-eme ka a na-akpọ declaration. Ana m ekwubi okwu na-ekwu etu o esi wee dịrị m. Ọ bụrụ tata, ọ bụrụ ndị ụka gwara ndị ọdịnala ka esi ekwubi okwu. Anyị na-ekwubi okwu dị before ndị ụka ọdịnala abịa. Their prayer formula bụ ihe a mụtara n'aka ọdịnala. M were ekwubicha okwu etu nchọkụ ụbọchị na mma ejeje bata abata na ihe ọjọọ ya akpọ m ihu, nkwucha ya ewere m etu a efereta aka m na nzu ete m ya n'ihu m sị na ihe ọma ya akpọ m ihu n'ụbọchị taa. Were m ya detụ n'ụkwụ m, efere ya n'ụkwụ m ebe a na mma zọta ihe ọma n'ụkwụ aka nne, na mma zọta ihe ọma n'ụkwụ aka ekpe, na mma enwe aka nchawa. Efere ya kwubicha okwu, ewere m nkwụ ọkụ a na-akpọ hot, ewere m nkwụ ọkụ a na-akpọ hot, mgbabitie nwa obere, mgbabitie obere ka ngosi oke ya esi eji nkwụ ọkụ apụ libation. Mbịa etu a mgbabitere ya ebe nsị na nna atụrụ ụnụ chi m atụrụ ngụ nkwụ ụbọchị taa ka ị ṅụọ nkwụ ka ike wee dị gị iwe na alụmọrụ. Ndị ichie bịara were nkwụ, arụsị niile mụ na ha so alụ ọrụ bịa were na nkwụ, ndị mmiri bịa were na nkwụ, mmụọ niile na nkwurube nna bịa were na nkwụ, ezumezu mmụọ niile nọ na tempụl Ugochi tụbọrọ na tempụl bịa were na nkwụ, mmụọ niile na-ana m oke bịa were nkwụ, mmụọ niile na-anara aja n'oke na tata bụ afọ bịa were nkwụ. Nkwuchasị etu ewere m nke obere afọ na ebe nke obere nwa. Ihe m mere ihe a bụ na mbịa tụọrụ chi m nkwụ. Ọ bụrụ na ị marago chi gị tụọrụ chi nkwụ, ọ bụrụ na ị marago ndị ichie tụọrụ ndị ichie nkwụ, ọ bụrụ na ị marago arụsị ikwu ndị gị na arụsị ikwu nna ha kpọkwa ha tụọrọ ha nkwụ, ọ bụrụ na gị na ndị mmiri dị na mma tụọrọ ha nkwụ. Na ezumezu mmụọ niile mụ na ha so ị ya atụrụ ha nkwụ based on how familiarity, maka na onye maka ihe enye nkwụ. Ịghọtara ya? Ọ bụrụ na ọmụ igbugoro anụ ị ya akpọ enye ya nkwụ. Mbechachasị ha na nkwụ a na-enye ụlọ nwoke ike wee dị ha ka ha wee na-alụ m ọrụ. Nkwụ ọkụ na-enye ha ka ha mee m ka na-apụ ọkụ. Ịghọtara ya? Mana before then fọ ntụọ nkwụ ewerego m edo wee kwubie okwu fere edo si na ọya edoro m n'afọ abụ n'afọ, doro m na nkwụ abụ na nkwụ, doro m na eke abụ na eke, doro m na ori abụ na ori, afọ na anụ ụbọchị na anụ. Ekwubigo m okwu etekwa m ya n'ihu m anụ nkwụ m. Ịghọtara ya? Mmechazie ya ịmara eweruzie m ọjị wee gọba ọjị. Ọjị ịfụrụ bụ ihe ndị Igbo na ọhịa ka na-akpọ ọjị wee gọba ọfọ. Ọjị ewu preya. Ịga ọjị n'olu oyibo ka a na-akpọ preya. Na fọmụla Igbo ji aga ọjị maka ndị amụrụ ka esi aga ọjị. Iweta ọjị asị m Chukwu okike abịa ma ekene gị, osebụrụ ụwa onye okike nke ihe niile ekene m gị. Ya kpọkuo m chi m gaidara nke m anjeru nke Chukwu ekene gị. Ọkuo ma ya nsesọ si hara m ekene ha. Nkerecha wee yọọ ha biko nụ ebe ọbụla m si mejọ gbagharanụ m na mbụ nwatakịrị na-asa ahụ n'afọ n'afọ. Nkwụcha nke wee yọọ ha biko na achọrọ ka ifeọma meelụ m n'ụbọchị tata, ka ihe ọma kpọ m, ka ego bịarụ m, ka mmadụ na-afụ nna nwoke na-afụ nna nwaanyị na-afụ nna ya, ka ihe ọma na-emere m. Ọchịchị obi m niile a nna ayọ ịyọzi ọchịchị obi gị yọchaa ya iwee sizie iwee kwubisie okwu wee sị ana m akọwara ụzọ ekpere ikere ụzọ ya 4. 1 wo ingratitude, to kene Chineke, kene ndị anjeru nke Chukwu na chi onye ụwa gị. Ikerechazie ha iwee yọọ ha mgbaghara mmehie si ha ebe ọ na isi mejọ ha gbaghara. Imecha ya nke a, the 3rd one wee yọọ ha mkpa gị. Ịyọchazie ha mkpa gị, the 4th one wo ikwubizi okwu wee sị onye ọbụla gwọrọ m ọgwụ onye ahụ saa n'ọnụ sachara ọnụ ya nwụọ.
obere be ebubere egbu ga-egbu onwe ya. Onye chi na akwụ m anya acha mpama ya bara nke ya. Onye chere m njọ njọ sogbu onye ahụ, mana ihe ọma ga na-emere m. Onye chi na mma adị mma, onye ahụ ga-adị mma. Mana onye si na mmanya adị mma na mma adị mma na onye ahụ adị mma, ihe onye ahụ kwuru ya were isi eburu ikorocha. Ọ the fourth part ka ndị ụka na-akpọ back to sender. Ka efu na before ndị ụka ọbịa abịa, ndị be anyị na-ekpeburi ekpere. In fact, all ha nwere onwe ha, they stole our prayer pattern, our prayer formula, because before they came, ndị Igbo na-agọbụ ọjị thousands of years before ndị ụka bịa. So they stole our prayer pattern. Ọ dịzie ka ha mụkasịrị anyị ka esi ekpe ekpere. Ịgọ ọjị ewu ịgọ mmụọ, ije wee ekpere maka onye bụ Chukwu, chasị na Chukwu bụ mmụọ. Ịghọtara ya? Ikpechazie ekpere iwe ọjị a, ị na-anya na ọjị a, ihe afụ ụfọdụ ọjị agba ịbụ. Ọ bụrụ nke gbara ịbụ, ị mara ịgbacha ya, ịtụpụrụ ya na adị ata ya ata na ndị a na nwe you give it to the land. Tụpịa na ala. Ọ bụrụ na nke gbara ịtọ, ọ bụrụ na m sọ m na-ata ya, dị m enye ya mmadụ, ọgwụ na mmadụ na ebe ahụ, ọjị ikenga were ara ajụ oyi. Mmechaa nke anwa, ọ bụrụ nke gbara ịnọ, nwacha ya awụnye m ya n'efere. O nwere ka esi awacha ọjị, iwunye ya n'efere, ihe afụ na ụfọdụ ga-echewe ihu n'elu, ụfọdụ ekpudo ihu n'ala. Ụbọchị m na-akụ ọkwa maka ọjị, akụwa m uru ọjị bara, mana ọ wụnyezie na onwe nke kpudoro ihu n'ala, nke a kpudoro ihu n'ala ka m ma atụpụrụ ala. Then were the another one tụpụrụ chim ya were ọjị, were ọzọkwa. Ọ bụ na mụ na ndị ichie na-erikọ, agwa m ya tụpụrụ ndị ichie, werezie the last one tinye n'ọnụ mụ na ya taa. Ịghọtara ya? Etu a ka ị ga-esi na-eme ụbọchị ọbụla ị na-aga ọjị, were ọjị na-ekwubi okwu. Ihe ọzọ m chọrọ ịkọwara gị n'ụbọchị taata bụ, ọ bụgoro na ị nwere ọjị, ma ọ na maka ndị nọ mba ofesi, o nwere ike, ma ndị n'obodo dị anya enwere ike ịnwetawo ọjị. Ọ bụrụ na ị enwetawo nzu, ịpụta n'ụtụtụ, ọ bụrụ iwu na ya atụ ya etu a maka ụfọdụ nwere ike ha enwewuru ebe ha nwere ike ịtụ ya na, mana ọ bụrụ na ndị nọ n'ime rum, ana m advice ha ịnweta ihe ka newspaper, ịtụcha ya na newspaper, ebe nwere ike ịpụtazi n'ile fopia ma ọsị na windo fopia na air. Mana ọ bụrụ na ya emewe etu nwere ike, ọ bụrụ na ya enwetawo ebe ihe esi wee na were nzu na ya abụ etu a si eme ka powder, ị na-ekwubi okwu. Mgbe ị na-ekwubi okwu, remember this powder na-atụpụ now, the air na-ebusasị ya, the air na-ebue, because you must give something to nature before asking something for nature. So ọnọdụ etu a ndị ụka si amụ incense, ma amụ candle. That candle, the burning of the candle is ihe aja, eji achụpụ aja, because you must give something to nature before receiving. Ịghọtara ya? So mgbe ị na-atụ nzu a, you are giving something inwelu wee na-ayọ ha ihe. Ịghọtara the significant uru ọ bara. Now ọ ya pụtara ndị ụka bịa amụọ kandụl, anyị nwụ ndụ na na-amụkọ kandụl. Ị na-amụ kandụl now, the burning of the wax, you are giving something out from you, and why asking for something? Etu a ka ọ dị na nzu ka emechaa ya. Then ọkwa na ị nwere nzu, ọnwụ na ị nwere nzu, ịtụcha nzu, ọnwụ na ị nwere etu ọnwụ ma ime isikọta ha na-awụ ọnụ wee tụọ ya the same time. Ọkwa na imecha nke a, ọkwa na imesi iweruzie nkwụ ọkụ wee pụọ libation, egosikwa nke si akpọ pụọ libation. Ịkpọ chi gị atụọrọ nke nkwụ, ndị iche ebe nna m atụọrọ nke nkwụ, kpọọ mmụọ niile gị na ha, ma mmụọ niile igbugoro anụ, mmụọ niile gị na ha na-erikọ, tụchara ha nkwụ, iwere nke ọzọ nwụọ. Ihe ị ga-eji metụ ya n'ọnụ, ọgwụgwọ na-eburu onye na-aṅụ hot, imetụ ya n'ọnụ, ọgwụgwọ as little as o gosiri na inyere ha ajọ nri, because ihe ị ga-enye ha bụ ihe ị na-erikwa. Ịghọtara ya? Ị nwekwara ike iji biya, ihe dịka hero, ijide mmanya hero were kwubi okwu. Na hero bụ ihe eji mmadụ ịpụta ihe, n'ihi na-enye ha mmanya hero a, tụọrọ ha nkwụ, tụchara ha nkwụ, ịṅụọ. Ịghọtara na-ekwu ọha eji ekwubi okwu. Ị nwekwara ike ijikwa ihe ụtọ dịka Fanta wee tụkwara ha, ma ọ bụrụ na ị nwetara hot. Mana ị nweta hot makarịrị, maka na hot burns in the spiritual na ịchụ aja. Ị nwere ike ịpụ, a na-eji mmiri apụ libation. Ọ bụrụ ebe a na-emere mmadụ foundation, use water. Water na this slow and a connection. Then but all connect go. Then hot follows, because hot follows na ịchụ aja. Onya but that libation ị na-eme ọ aja ka ị na-achụ. Mana ihe anyị ga-use blood animal blood na animal blood is faster. Animal blood is faster because animal blood is the life, then that animal. You got idea?
ọhịa na-achịkọwa. So ị na-atụ nkwụ awụ na ndị mmadụ na ngwo dibịa lụrụ ọrụ alụcha alụghị ọrụ, don't forget ịda aba aka ya up by gị nwa na onwe gị inwe hot ị ga-eji na-ekwubi okwu. Ịdabere na dibịa alụgoro gị ọrụ. Ọ bụrụ na dibịa alụgodoro gị ọrụ from your own end, ị kwesịrị ka ị na-ekwubi okwu positive things upon your life. Sị na ịda atụ nkwụ na-edi clear na ihe a ka ihe chọrọ na ihe a ihe chọrọ. Dibịa lụọ ọrụ gị ọrụ, send their favor upon you. Gị nwa na onwe gị kwesịrị i present the atmosphere ga-eme gị ka ị dị connected in the spirit, ka ị nwee ike ị connect that favor. If not, ọ adịghị ka asị ndị ya wapụta gwa gị na ihe ọma dị n'ụzọ gị, mana ihe ọma dị n'ụzọ gị ara erughị aka. Ma ọgwụgwọ na ijere ekpere asị gị zie gị ozi na ihe ọma dị n'ụzọ gị, 1 year 6 months ihe ọjọọ ihe ọma efubara ya, ghọtara ya. So gị nwa kwesịrị iput onwe gị in the action. Don't fold hand because na dibịa alụgoro ọrụ, dibịa alụ ọrụ in order to anchor very fast on your own end. Na-ekwubi okwu na-atụ nkwụ n'ala ma ọ were nzu na-ekwubi okwu. Ọ gwụrụ na ihe gotawu hot, ihe gotawu nzu a na-adị very cheap. N'ebe anyị na-enwe gota nzu a, the full one ya like 215 naira. So you can see it very cheap. You nwere ike use it for months. So then ose ọjị, ị bụrụ onye na-enwe ụchụ na-agba ma ọ na-ada alọba ajọ nlọ, ihe ị ga-eme ewu mana ijiri ego. Ọ bụrụ na iji ego kpọọ dibịa ka ọ rụọ ọrụ ọrụ, ka ọ mara na o nwere mmụọ na-agbaghị ụgwọ chụpụrụ mmụọ aja ka ijebere onwe gị. Mana ọ wụzie na ị nwere ego, ihe mmụọ na-eche ka obi mmadụ ị nwere ego mana ị chọrọzi ọnọdụ ọcha, ihe ị ga-eme ewu ịgwachi gị si ya biko na ị nwerekwana ego iji alụ ọrụ. Mana dutọrọ ịgbago n'afọ wee mara ebe ya challenges. You can't just be praying without direction. Ịgbago afọ wee fụ na problem gị ewu ebe nọ ndị ọgbanje ma ọ bụ nọ ndị winch ma ọ bụ ndị ọ na-enye nso, mana ijiri ego ịkpọchachi gị were ụzọ ọjị wee ha biko na ijiri ego, biko ka a were ọsọ ọjị a nọ nke igotawuru were na-atụ na mmiri, jee saa were mkpụrụ ịnọtụ na mmiri wee saa ahụ. Ị na-asa ahụ, ị na-asị na iji ajụchapụ ụchụ mmụọ ụchụ mmadụ na-atụchapụ ejucha were sachaa ahụ. Ificha na ahụ ificha, hapụ ahụ ka ọ kọọ with natural air ma ọ bụ baby under fan, but don't use towel. Then ị na-eme etu a sincerely, ị na-ayọ ha sị ya biko ha zitere gị ego dị iwe rụọ ọrụ dị n'ụzọ gị. Nke bụ eziokwu na ha ga-esitere gị ego. Even if all these things nkụzi kịta ụgwọ na-agwachara dibịa gbachara ya gwa gị ihe ị ga-eme, mana ijiri ego sincerely, ijiri ego then na-eme ihe ndị a na-aga ọfọ na-ekwubi okwu na-agwa ha na ijiri ego iji alụ ọrụ, mana ha biko site n'ihe ndị anyị na-eyuzu ha meghere ụzọ ka ego bịa na ego bịa na ị ga-alụ ọdị n'ụzọ. Nke bụ eziokwu na onwebere onye merienụ for 21 days 14 to 21 days ghara ifu ego. A chalenji ọ bụrụ na adịzimazapụ na mgbara gị afa gbasịara gị afọ, wụrụ ijiri ego sincerely, ijiri ego gote ihe ndị a m kwuru. Make a time, ọ bụrụ 7 o'clock or 8 o'clock time facing east, na-agụ ya for 21 days. There is no way money will not come. It have happened to many. Now ha enwetaghị ego bịa lụọ ọrụ n'ụzọ ha now, but imesi ya for 21 days and you did not see any favor, come back to me. Something is responsible. It's either na he made it with sincere heart or he did not keep time. Darụ na nkwa ji nwere eje jụọ Ugochi tubel Oraifite nwadama afọ anyị eje nwere nweta na Facebook. Drop ọrụ meseji na onwe ihe ịghọtara n'ihe a m kwuru taa, maọbụ ihe nkụziri ugbo, maọbụ ihe ọ na-agbaragharị n'ọdịnala Igbo. Aga m enyere gị aka. My mission is to help people live better life. Drop your message 0805 7837 672 Ugochi tubel Oraifite. Ya gazie.